Ndewo onye ọma na-ege m ntị. Ọ bụ Ofili ITV ka ị na-ekili. Ọka akụkọ ọka bụ Maazị Ofili Ikenna. Gerezie akụkọ anyị ka ọha n'uju. Ụbọchị ụka bụ mkpụrụ ụbọchị 26 nke ọnwa Disemba bụ ncheta maka iti ọkpọ nke ndị oyibo kpọrọ Boxing Day. E mere ka ndị ụlọ ọrụ anyị mara na ụmụ nwaanyị abụọ bụ Mgborie na Mgbafọ gosipụtara etu esi eti ọkpọ. N'otu aka ahụ, otu nwoke a na-akpọ Nkarago akụọna onye bụ Nwokoro ihe dinka kpọrọ anụ. Ọ kụrụ Nwokoro ihe dinka kpọrọ anụ site n'ịkụ ya akpụ n'ọnụ ma n'imi ma n'anya. Ụbọchị ahụ bụ ụka mkpụrụ ụbọchị 26 bụ ụbọchị Next Catch and Carry dị n'Abuja gbara ọkụ. Ọ bụ oke ihe mwute nyere mmadụ niile. Ma ekene dịrị Chineke na o nweghị onye ọkụ gbagburu maọbụ onye ihe mberede dakwasị. Tupu anyị achịkọtara gị akụkọ ụwa nke ụbọchị taa n'isi njedebe, nụrụ ọkwa dị oke mkpa. Ụbọchị taa bụ ncheta ọmụmụ nke Ivan Junior Ilechukwu, onye nke a mụrụ mgbe ọnwa Disemba gbara mkpụrụ ụbọchị 28. Ụbọchị taa ka ọ gbara nwaanyị bụ Ebere siri ka isi ya happy birthday Ivan Junior Ilechukwu. Anyị na-asị na ọ ga-adịrị gị na mma, nwoke mara mma ka nwaanyị, national and international businessman na Ghana, odogwu na Oraifite. Anyị na-asị na Chineke ga-aga n'ihu gọzie gị n'ihe ọbụla ị na-eme, baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ, amen. Ebe a ka anyị na-ewetara gị akụkọ ụwa nke ụbọchị taa na isi njedebe. Gbaa mbọ hụ na ị na-ege Ofili ITV na YouTube, Facebook na Instagram. Ọ ga-adịrị gị na mma. Ndewo.